n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile na ebe anyị nọ, maka odudu ya. Tata n'ụka gazuru ụwa niile ka a na-eme nnukwu mmemme nke nzidata nke Mmụọ Nsọ n'isi ndị ozi Chineke niile, ya bụ Pentecost Sunday. Anyị na-ekene Chineke onye nyere anyị Mmụọ Nsọ, onye si anyị jebe n'ụjọ adịrị ya, onye si anyị na ya mara arapụnata anyị dịka ndị enweghị nne na nna, ya ga-ezinye anyị ike nke anyị ga-eji wee na-aba mba, ike nke anyị ga-eji wee na-alụ ọlụ, ike nke anyị ga-eji wee na-agbasa ozi ọma, ike nke anyị ga-eji wee na-achụpụ ike niile nke ekwensu. Anyị wee ka Chineke n'ụwa nọgidelu mụ na gị, jigidesi anyị ike n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na jamasị a, ka anyị natazia na isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. A na-erunyekwazị n'ụzọ pụrụ iche na jamasị n'ụwa. Ezinụlọ ahụ fọrọ ndị na-ekene Chineke maka nchekwaba nke ya. Chinwe anyị na-ekene Chineke maka ndị Igbo niile nke ndị St. Paul's. Anyị na-erunyekwazị masị a maka ezumike mkpụrụ obi ụmụnna anyị ndị n'ụwa Leonard Nwalozie, na-echetakwazị nke Chi Iwuchukwu, Ifeanyị Nwachukwu Azodo Njọkụ na Godwin Emezu, onye nke a ga-enye na Fraịde n'ụwa, na-ayọ ka Chineke na mkpụrụ obi ụmụnna anyị ndị a niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
chọsiri ihe elu, nyere m nsọ n'ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị yọọ Chineke Onyenwe anyị, site na amara nke oriri nke ụbọchị taa, idoro nzukọ gị nsọ na mba niile na ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị, ka i mere ka ike nke amara gị pụta ìhè. Anyị na-arịọ gị ka i mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi ndị niile kwere na gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentecost ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke ụzụ dị ka oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dị ka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dị ka mmụọ nsọ ahụ si nye ha ike ikwuwa okwu. Na mgbe ahụ, ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị n'okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ụzụ, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe a wee gbaa ha gharịị, n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ya. Ibobo wee nwụọ ha niile n'ahụ. O jukwara ha anya, nke mere ka ha jụọ sị, "Ị nụkwanụ? Ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala a mụrụ anyị? Anyị si na mba dị iche iche bịa. E nwere ndị Patia na ndị Media na ndị Elam na ndị si Mesopotamia, Judia na Kapadosia, na ndị si n'ime Pontus na Eshia. E nwekwara ndị si na Frigia na Pamfilia, ndị si Ijipt n'akụkụ Libia nke dị Sirena nso, na ndị ọbịa si na Rom bịa. Ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị akpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Krit na ndị Arabia. Anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere oke ọrụ niile nke Chineke. Okwu nke ose bụ ụwa. Onyenwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Mkpụrụ obi m too Onyenwe anyị, Onyenwe m na Chineke m, n'ezie ị nweghị atụ. Ị bara ụba n'ọrụ aka dị iche iche.
Ọ bụ gị kere ihe jupụtara n'ụwa niile. Ọ bụrụ na ị napụ ha ume ndụ, ha laa n'iyi, bịakwa laghachie ghọọ ntụ. Ọ bụrụ na ị zidatara ha mmụọ gị, ha ghọọ ihe e kere eke, i wee mee ka ihe ụwa dị ọhụrụ. Ka ebube nke Onyenwe anyị dịgide ruo mgbe ebighị ebi. Ka Onyenwe anyị ṅụrịa ọṅụ n'ọrụ aka ya. Ka ihe m bụrụ abụ dị mma obi, aga m aṅụrị ọṅụ n'Onyenwe anyị. Ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Isiokwu: emeela anyị niile mmiri Chukwu n'otu mmụọ nsọ ahụ. Ma ugbu a, achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'odudu mmụọ nke Chineke na-asị na Jesu bụ onye abụrụ ọnụ. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụ site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a niile n'ime mmadụ iji wee jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ma bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, otu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị abụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị abụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Okwu nke ose bụ bịa mmụọ nsọ n'obi anyị, si n'eluigwe zidata ihe gị nke dị ebube. Bịa nna ụmụ ogbenye, bịa aka na-enye onyinye, nkesie n'ime obi anyị. Onye ntasi obi kacha mma, bịa leta obi ndị nke gị. Ịdị ụtọ, achọrọ m gị. Ezumike ndị nọ na ndọlị, ntụ oyi n'oge ekpomọkụ, ntasi obi n'oge nsogbu. Zite ihe gị kacha nsọ ka o jupụta n'ime obi ndị niile kwere na gị. Ewepụghị onwe ihe mmadụ nkịtị pụrụ ime. Mma adịghịkwa na mmadụ. Sachapụ ihe rụrụ arụ, wụọ mmiri n'ebe kpọrọ nkụ, gwọọ anyị ọrịa na ọnya. Gọzie ekwu nke kpọrọ nkụ, ka ihe oyi na-atụ nyara ọkụ. Duzie ụkwụ gahiere ụzọ,
nye ndị kwerenụ onyinye, were onyinye asaa nke gị nye ndị tụkwasịrị gị obi. Were nzọpụta kwụọ ha ụgwọ nke ibi ezigbo ndụ. Nye ha aṅụrị ebe ebe. Amen. Onye nwe anyị na onye lụlọ ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ, bụ ụbọchị mbụ n'izu, ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ, Jesu bịara guzo n'etiti ha sị, "Udo dịrị ụnụ." Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya na akụkụ ya. Ya mere ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha nụrụ olu Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, "Udo dịrị ụnụ. Otu nna m si zite m, otu ahụkwa ka m si eziga ụnụ." Mgbe o kwusịrị nke a, o kusara ha ume sị ha, "Naranụ Mmụọ Nsọ. Ọ bụrụ na unu agbaghara onye ọbụla mmehie ya, agbagharara mmehie unu. Ma ọ bụrụkwa na unu ajụ ịgbaghara onye ọzọ mmehie ya, agaghị agbaghara mmehie unu." Oziọma osebụwa. Ụmụnne m na Kristi, otito dịrịnụ Jesu na ndụ ebe amen. Onye jisi ike oruo n'eze, onye gbakọta ghalụkwanụ nwanne ya enyere ya aka. Tata n'ụka gara ụwa niile ka anyị na-eli nnukwu olili nke ike nke mmụọ nsọ. Unu n'anya tata unu ga-afụ na anyị yi akwa na-acha ọbara ọbara. Gịnị ka anyị ji wee li nyaba akwa na-acha ọbara ọbara? N'ihi na mmụọ nke Chineke gbadatara n'ụdị ire ọkụ wee nọdụ n'isi ụmụazụ nke dị nwe anyị Jesu Kristi. Ha wee bido na-asụ n'onu iji emejupụta okwu dị nwe anyị Jesu Kristi gwara ha na mama arapụnata ụnụ dịka ndị nwere nne na nna, kama na aga m ezite mmụọ m ka ọ bịa binyere ụnụ. Mmụọ na-akpa ike, mmụọ ga-edu ụnụ, mmụọ ga-achụpụ ụjọ niile, mmụọ ga-esi ụnụ esi, mmụọ ga-abụ ụnụ kwụrụ ụnụ abụrụ ọkaibe. Unu mepee ọnụ, obodo a na-anụ ọnụ unu. Ebe ọ bụla unu jere, ihe nrịba ama na-eme.
Ọ bụ mmụọ Chineke ka anyị na-ekwu maka ya tata. Kedu okwu Jesu gwara ha tata? Sị, receive the Holy Spirit. Nalanụ mmụọ nsọ, narụ ya jide, maka na ọ bụ ngwa ọrụ unu ga-eji wee lụọ ọrụ. We cannot function. Anyị emenata ihe ọbụla na-ewepụ ike nke mmụọ nsọ. Akwụkwọ nsọ sị, arụ anyị bụ n'obibi nke mmụọ nsọ. Enwere ebe ọbụla ị ga-eje na ezuga mmụọ nsọ n'akụkụ. Ọ bịa mere ụka bidoro ekpele dịka anyị tụ ebụrụ ndị Katọlik. Kedu etu anyị si ekpe? Anyị bụrụzi anyị ekpe n'afa Nna, anyị ekpe na Nwa, anyị ekpezie na mmụọ nsọ. Maka na ọnya bụ mbido. Ada arapụ isi aka ụlọ agba ọfịa. The power of the Holy Spirit. You cannot live your life. You may be not ndụ zuru ezu iwezuga mmụọ nsọ n'akụkụ gị. Ọ bịa wubelu nzukọ Chineke weluo tata. Ọ bịa mere ụmụazụ dị nwe na Jesu Kristi na-ezogharị maka na ọ bụrụ na ị nene ihe ọgụgụ nke mbụ nke anyị ka ga-abanye. Ihe ọgụgụ nke mbụ wee gosi anyị na ndị ahụ na-ezobu ezo, ndị ahụ na-akpọchido onwe ha n'ime ụlọ, na ọ bụ ha kwụzi n'iru ọra na-ekwuwapụ okwu. A sị na ka ha na-ekwunyebe okwu, ihe dị iche na-eme. Ike Chineke na-achawapụta, maka na ike nke mmụọ nsọ kara aka. Anagịrị ka anyị ji ekwusie ike tata. Kedu ihe anyị ji akpọ ya mmụọ nsọ? Ihe anyị ji akpọ ya mmụọ nsọ bụ na enwere ọtụtụ mmụọ nọ n'ụwa anụnwa. Dịka anyị si bụrụ ndị Igbo, ịbanye na be anyị, enwere ọtụtụ mmụọ dị iche iche. Enwere alụsị dị iche iche, ndị be anyị na-akpọ ya mmụọ. Enwere mmụọ nọ n'elu, enwekwazị mmụọ nọ na mmiri, ndị be anyị na-akpọ nke ahụ mami wọta. Enwere mmụọ nọkwazị n'ikuku. Enwere ọtụtụ mmụọ, mana mmụọ ndị ahụ niile bụ mmụọ ndị lụrụ alụ. Mana enyezila anyị mmụọ nsọ nke bụ nke dị asọ nke Chineke. Anọnya mere na mmụọ nsọ, mmụọ Chineke bata ọlụ, mmụọ ndị nke ọzọ ha na-agba ọsọ. Mmụọ Chineke chịrị ha ngwa ọrụ ya bịa, mmụọ ndị nke ọzọ agbara. Ofu onye nọ na-ajụ m ajụjụ ofu mgbe. O wee sị m, Fada, gịnị medịrị na ọ na-abụ mgbe ụfọdụ a na-ekpe ekpele, especially enwe healing prayers, ịnọkọta ụfọdụ ndị mmadụ a na-ada n'ala? Ọ sị m, gịnị mere eji adada ihe ahụ? Na ya ghọtanụrụ ka ndị a niile ọ na-aghọ aghụghọ. Wee sị na ha niile ada agha aghụghọ maka na enwere onye bịara ọgụ. Ana onye bịara ọgụ bụ mmụọ Chineke. He has come to arrest the evil one. Onye mere mgbe ụfọdụ anyị na-ekwukwasị, mmụọ nsọ gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ, ya bịa chịba ọchịchị. Mmụọ nsọ gbadata chịba ọchịchị, o mmụọ nsọ gbadata were ọnọdụ. Eze n'igwe gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Maka na ọ gbadatara were ọnọdụ, ike nke ajọ mmụọ niile agbaba ọsọ. Onye mere na a na-ekpe ekpere dọtụtara ike nke mmụọ nsọ, ụmụ mpịampịa mmụọ elu ala. Mana mgbe ụfọdụ anyị amara ihe anyị nwere. Mgbe ụfọdụ anyị amara onyinye Chineke nyere anyị. Anyị amara mmụọ Chineke nyere anyị. Akwụkwọ nsọ sị, the spirit we have is not the spirit of fear. Na mmụọ na anyị n'ime abụrụ mmụọ nke ụjọ, kama na ọ bụ mmụọ nke ike. Ana ikweta n'ike ahụ ị nwere, nke si na mmụọ nsọ gbadata, ihe nrịba ama a na-eme na ndụ gị. Mgbanwe dị iche a na-eme na ndụ gị. Mmụọ nsọ akago gị akara, ọ dị n'iru gị. Mmụọ nsọ akago gị akara, ọ dị n'ọba aka gị.
mana mgbe ụfọdụ makwụrụ ihe dị n'aka gị. Onye mere ị ga-afụkwazị ọtụtụ nne na nna na-ekpele ụmụ ha ekpele, ha na-ekpekwazị ekpele ụjọ. Ụjọ gịnị ka ị na-atụ? Akwụkwọ nsọ sị na mmụọ nke ị nwere abụrụ mmụọ ụjọ, kama na ọ bụ mmụọ Chineke. Ọmụ ahụ ka ụmụazụ Jesu ji wee kwuru tata, kpọtụọ ike niile. Achọrọ ka anyị bụọlụ mmụọ Chineke obere abụ ka ọ gbadata n'etiti anyị tata. Anyị na-ege ọnọdụ niile nke anyị gabigara, ọnọdụ nke ụjọ, ọnọdụ nke amara aka anyị n'aka ekpe, mana tata anyị na-achọ iguzobe mmụọ Chineke ka ọnọdụ n'etiti anyị niile, ọnọdụ n'ezinụlọ anyị. Mmụọ nsọ, ezi nduru nke igwe, si n'eluigwe bịa. Na o nwere ndị na-achọ gị, ndị na-achọ gị, mmụọ nsọ. Ezi nduru nke igwe, si n'eluigwe bịa. Na-enwere ndị na-achọ gị, ndị na-achọ gị, mmụọ nsọ. Ezi nduru nke igwe, si n'eluigwe bịa. Na-enwere ndị na-achọ gị. Mgbe ị na-agagharị na-eme mma, mgbe ị na-agagharị na-eme mma, mgbe ị na-agagharị na-eme mma, agabigala m onye nwe m. Mgbe ị na-agagharị na-eme mma, mgbe ị na-agagharị na-eme mma, mgbe ị na-agagharị na-eme mma, agabigala m onye nwe m. Mgbe ị na-agagharị na-agwọ ndị gị, mgbe ị na-agagharị na-azọ ndị gị, mgbe ị na-agagharị na-agọzi anyị, agabigala m onye nwe m. Mgbe ị na-agagharị na-eme mma, na-agagharị na-eme mma, mgbe ị na-agagharị na-eme mma, agabigara m onye nwe m. Ụmụnne m na Kristi, you have so much power in the Holy Spirit. Ị nwere nnukwu ike n'ike nke mmụọ nsọ. Mgbe ụfọdụ ị marụ, mgbe ụfọdụ ị kwetarọ, mana ị nwere ya. Achọrọ m ka ị were ike ahụ ị nwere wee na-arụ ọrụ, maka na ike ahụ ị nwere bụ okwukwe ị nwere. Mana ọ bụrụ na okwukwe ga-esiri ike, ị ma aghọta ike ị nwere. Ana m echeta mgbe m ka nọ na Naịjirịa, n'obere na chọọchị nọ n'Ọnịcha, o nwere ezinụlọ jesiri ụlọ Krismas nata, were pụta na be ha n'Ọnịcha ka ha bi, so ha jesiri ụlọ nata Ọnịcha, were rute n'iru be ha. O wee bụrụ na enwere ugbe na ọkụkọ, ọka atachara ata, then wee kee ọka ha akwa red. So ka ha na-anatara wee fụ ihe ahụ n'iru flat ha na anyị ebe ha bi, ezinụlọ anyị na-enwe gbafere ọsọ. Onye ọ na-agbafere ọsọ, gịnị na-achụ ha? Na-ekelu ihe ọka akwa red. Then gịnị ka ha mere? Ha gbapụ ọsọ gbataba n'ụlọ ụka. Fada bịa, na-enwe ndị dobere ọgwụ na be anyị, na anyị jebere ụlọ na ndị ụlọ abịago nche ma ọgwụ. Fada ejebe gidigidi gbọrọ moto gidigidi lute. Gịnị ka ọ fụrụ? Ọka atara ata eji akwa red wee kee.
Now it's also possible na ụmụaka ji ọka ahụ were egwu egwu ebe ha na-atụ ihe wee tụbaga ọka n'ihu be ha. Ndị na-eje ụka wee fụ ọka ekele akwa red, ha gbafere ọsọ. Gịnị na-achụ gị? Kedụzi ebe ike gị ahụ dị? Kedụzi ebe ekpere ahụ ị na-ekpe dị? Where is your strength? Ka nyekwu na akụkọ ọzọ of onye a na-ekweta abụrụgo ụkọchukwu kịta. Mgbe anyị nọ seminarị, anyị mechiri skuul owe na-ana, mana ofu ihe ọ na-emeta bụ o nwere otu o si ekpe ekpele. Ọ ga-abụ asị seminarian, o nwere ka o si ekpe ekpele ịfụ na o kwenyelu n'ihe ọ na-eme. Olu one day na o wee banye moto one chance, ndị a wee bulie from Ikore Ekpene heading to Aba. Apụtazie n'ụzọ ime ngwa, ọ mara na one chance ka ya banye. Ọnọdụ n'ime moto, ọ mara ihe ha melie eme, buruzie etu a wee banye n'ime ọhịa. Ka a nọzi n'ime ọhịa, nyanwa mara ebe ọ nọ, o wee bụ na ndị a butelie ka ewelie ewelu melu whatever, charm ọgwụ ego or whatever a na-eme. So nyanwa anọdụzie, mana enwe rosary ọ na-eji eme travel mgbe ọbụla. Rosary a dị n'ime akpa. Onye isi ha abịa mechaa ihe ha na-eme ka ewelie wee mee ihe ha chọrọ ime, onwero nke na-awụ ọka awụ. Onye isi ha pụọ sị, mana kedu ebe unu butere nwatakịrị a? Ha sị na ha butere ya n'ụzọ. Echi gakwa, onye isi ha bịakwa ọzọ, emekwa ihe niile a na-eme, mechaa enwero nke na-awụ ọka awụ. Ọgba aghara dị na be ha. Out of ọgba aghara ha nwe wee rapụ ya bụ nwatakịrị ebe o dị na ma agụụ anụ nweta ọdụ nweta ọdụ enweta onwe. Gradually anọkata obele strength ya bịa nyenwa obi kasịbazi aka kedu ebe ya nọ ihe a. So bịa karu nya afụ na ya nọ n'ime ọhịa, bịa ka na-abịa ọbụna nwa rosary ahụ nọ n'ime akpịa ọmarọdị. So rosary a ka ọ na-ewepụtazi, onwekwazi ike eji ewepụta maka nwatakịrị agụgụgo for 2 days no food. Aka wee mapụta rosary wee danye n'akpati ozu ndị ahụ dobere n'ebe ahụ. Ozugbo rosary na-adanye ebe ahụ, ike ọmara ebe o si bịa. Onye a m na-ekwu ihe a kịta echigo ụkọchukwu kịta. Ike ọmara ebe o si bịa mapụta, anya mepe, kedụzi ebe ya nọ. Nwa wee si n'ime ọhịa wee gbagide ọsọ na-agba, ọ na-ada ma erikwu nne sie. Gagide wee bata n'ofu ezinụlọ. Ezinụlọ a nyezili aka wee dupụta ya n'ilo, nyezie ya obele ego o ji wee pụta Aba, wee jebezie na nke ọnkụl ya. Etu a ka nwatakịrị a si wee Naija. Gịnị melụ? O ji mma agha. Ọ ma na mmụọ Chineke nọnyere ya, mana mgbe ụfọdụ ụjọ adịkwa anyị. Mgbe ụfọdụ enwekwuru okwukwe adịkwa anyị. Mgbe ụfọdụ the spirit of division adịkwa anyị. Egosi anyị n'ihe ọgụgụ nke mbụ tata na mgbe ụmụazụ na-ekwu okwu Chukwu na onye ọbụla na-anụ olu ha, anọbọsọ na-anụ olu ha, na onye ọbụla na-anụkwazi ihe ha na-ekwu. Ogosi ha na-asụ Galili, mana onye si Etiopia, onye si Nigeria, onye si ebe ọbụla na-anụ ihe ha na-ekwu. Gịnị mere? Maka na they are rekindled with the fire of love. Ajụzi onwe anyị, kedu ebe ịfụnanya ahụ dị n'etiti anyị? Ndị Igbo niile, kedu ebe ịfụnanya ahụ dị n'etiti anyị? Ndị Igbo nọ na New York, kedu ebe ịfụnanya ahụ dị n'etiti anyị? Ndị Igbo nọ na Queens, ndị Igbo nọ na Brooklyn, ndị Igbo nọ na Bronx, ndị Igbo nọ na California, nọ na Pennsylvania, America niile, kedu ebe ịfụnanya ahụ dị n'etiti anyị? A na-asụ ofu mkpụrụ asụsụ, mana onye ọbụla na-aghọta ya. Mana anyị niile na-asụ ofu asụsụ, anyị niile nọ na-aghọta ya. That does not mean
na mmadụ ama ekwuzi ma ọ dozie ihe ọfụma, mana gịnị melụ na anyị ga na-agbasa mgbe niile? Onye ya na nwanne ya na-anụ ọgụ ọsị tigbuo ya n'ụtụtụ echi, onye chere ihe ọjọọ banyere nwanne ya o tibie ka o tigbuo. Ọ bụ etu a ka anyị ga-esi wee dị. Esebe okwu esebezie ya forever. Ebezi ka mmụọ Chineke nọ. Kedụzi ebe mmụọ Chineke nọ? Kedu ihe o ji dị etu ahụ? Maka na anyị ejiro mmụọ Chineke were aga. Ihe anyị ji aga bụ materiality. Icheta n'akwụkwọ nke Genesis, ewesị na ihe kesasịrị ụwa tata etu ọ dị tata mụ na gị nọ bụ na mgbe Chineke kechalụ mmadụ na onye ọbụla na-asụ ofu asụsụ, mgbe ahụ ịfụnanya dị. At a point, mmadụ wee sị mba na anyị ama kedu ka a ga-esi wee nọdụzi na-erubere Chineke isi. Materiality came in. Anyị chọrọ ka anyị dị ka Chineke, ka anyị kọntrol ụwa niile, ka anyị chi oke kechie oke afọ, nweta onye a karịa onye a. Ewe bido onye ọ na-aligobe the Tower of Babel, aligobe ligobe ka anyị karịa Chineke, ka anyị jee dọtuo ike Chineke. Ọ bụ nya butere split in language, split in belief, split in understanding, split in love. Ndị Igbo, ka nnukwu ihe nụnwa mere anyị n'obodo nụnwa bụrụ ihe nnukwu nkụzi nyere anyị niile. Ka anyị ghọta na enwere ebe onye ọbụla na-eje. Ka anyị ghọta na anyị ejiri ike. Ka anyị ghọta na Chineke dị ka ọmụma wee mechie anyị ya ka mmadụ wee fụ his or her nothingness. Ka anyị dọtata n'ike nke Chineke, the Spirit of God. Maka na mmụọ Chineke nọdụ n'ime anyị, ụwa anyị ga-aka mma. Gịnị ka mmụọ Chineke ga-alụrụ anyị? Mmụọ Chineke na-achụpụrụ anyị ihe ọjọọ niile. Ọ bụ na ijiri mmụọ Chineke wee na-ebi ndụ, ọ na-achụpụrụ anyị ihe ọjọọ niile. Ọ na-achụpụrụ anyị ihe mberede nke okporo ụzọ. Onye mere onye na-eme njem, if you are traveling, invoke the power of the Spirit of God. Ọ na-achụpụrụ anyị ihe mberede nke okporo ụzọ. Mana mgbe ụfọdụ na-eme because na iche na ịma anya moto, iburu van. Mmụọ Chineke na-ewepụrụ anyị nyanya. Mmụọ Chineke na-achụpụrụ anyị ajọ ọnọdụ. Na-eneka ihe na-eme n'obodo tata. Ije na Minneapolis, nwatakịrị ha etigburu etigbu. Mmụọ Chineke ga-ewepụrụ anyị ụdị ajọ ọnọdụ ahụ, maka na ebe anyị si bi eteka. Anyị ama n'ọkwụkwọ ụdị ajọ ọnọdụ ahụ zute anyị. Onye mere anyị ga-ejiwe na-akpọtute ike nke mmụọ Chineke. Mmụọ Chineke ga na-akụnye ịfụnanya n'etiti anyị niile, ịfụnanya na ezinụlọ anyị dị iche iche, di na nwunye, ụmụntakịrị ụlọ. Invoke the power of the Spirit of God ka ọ bịa be gị nọdụ, ka o tinye abịa mmụọ nke ịfụnanya. Ọ na-ewetakwazi udo na ezinụlọ dị iche iche, na-ewetakwazi agamniru, na-ewetakwazi udo n'etiti ndị Igbo. Ihe mmụọ Chineke ga-emela anyị erika. Tata anyị na-eme mmemme nke Pentecost, mgbadata nke mmụọ nke Chineke. Ka ike n'ụwa nọnyere anyị mgbe niile. Use that power. Use it. Use it. Use it. Your body is the temple of the Spirit of God. Mmụọ Chineke bi n'ime gị. Nalụ ya bụ ike. Onye ka dị nwere Jesu Kristi gwa ahụ sị, receive the Holy Spirit. And so today, I'm invoking the same words of Jesus Christ upon you and your family. And I say, receive the Holy Spirit. Ka mmụọ nụnwa dugide gị, nọnyelu gị, na-agbazili gị, wepụrụ anyị ajọ ọnọdụ ọbụla niile na ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Amen.
ekwe m n'otu Chineke na ji ike niile onye nwanyị n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwanyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka ndị Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Ka anyị kpee ekpere maka onye ndu nke ụka bụ nna anyị Pope Francis, bishọp anyị bụ Bishọp Nicholas, ndị ụkọchukwu niile na ndị niile na-alụ ọlụ n'ụlọ nsọ nke Chineke, the lay readers, the choristers, the Eucharistic ministers, na ndị niile na-agba mbọ iji welụfụ n'okwukwe ga na-abawanye. Ka Chineke gọzie ha niile, na-edu ha, na-agbaziri ha. Anyị arịọ gị biko dị nwe na anyị. Ka anyị kpee ekpere maka anyị niile bụ ndị Igbo, ebe ma ebe anyị nọ na ọkacha anyị niile n'aka ụka na St. Fortunata Igbo Catholic Community, na ndị nke ọzọ n'aka na St. Clement Pope, ndị n'aka na St. Paul's, ndị n'aka na St. Bonaventure and Benedict, n'ebe ọbụla ndị Igbo nọ na-efe Chineke na n'ezinụlọ ha niile. Ka Chineke na-agọzi anyị, na-agbazili anyị ọlụ mmụọ nke ịfụnanya na ịdị n'otu welụcha anyị mma. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nọ na nyanya, ndị na-ata afụfụ, ndị obi na-agbawa, ndị nọ n'uru, na ndị mmadụ rapụrụ, ndị onye nke ha nwụnahụrụ. Ka Chineke bịa were ọgwụgwọ nsọ wee chọọ ha mma, werekwazi nkasi obi were nye ha. Anyị arịọ gị biko dị nwe anyị. Maka niile na-alụkwazi n'ụlọ ọgwụ, ndị dọkịta anyị niile, ndị nọọsụ anyị niile, na ndị niile na-enye aka n'ụlọ ọgwụ, anyị na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya nọnyelụ ndị a niile mgbe ha na-enefe ndị nyanya. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị natazie isi ya na rụnye Chineke bụ n'obi ndị ọzọ. Jọkwazi Chineke n'ụzọ pụrụ iche onyinye nke mmụọ nsọ, the gift of the Holy Spirit. Ka mmụọ nke Chineke ahụ jupụta n'ime gị, ka amala Chineke ahụ jupụta n'ime gị, ka ike nke mmụọ nsọ na-eweta jupụta n'ime gị, ka nkụzi nke mmụọ nsọ na-akụzi jupụta n'ime gị, ka i wee bụrụ onye gbasiri ike bido kịta wee ruo mgbe ebighị ebi. Ihe ndị a niile ka ayọ ma kwe na ị ga-emela anyị site na Kristi onye nwe anyị.
ndị nwụrụ anwụ. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nụ. Onye nwe anyị nara aja n'aka gị maka otu na ebe nke afịa ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ iri asọ. Amen. Chineke pụrụ ime ihe niile, biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa, ka Chukwu mmụọ nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara aja misa, were kpuekwuoro anyị ihe niile bụ eziokwu. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Mwenite n'obi eno. Ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike na onye dị ụwa tụwa, site na Kristi dị nwe n'anyị, onye rọgoro n'eluigwe kacha elu, were nọdụ n'aka nri gị, bịa n'ụbọchị taa zitere ụmụ ya dị nsọ n'ụwa, kọta mmụọ nsọ nke o kwere ha na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enweghị ube. Igwe ndị mmụọ ọma n'ike niile nke eluigwe na-ekwe ukwe nke otito gị oge niile, na-asị: ebube gị jupụtara n'eluigwe n'ala. Hozana, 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 Hozana n'elu kasị elu. Gọzie bụ onye bịara n'aha onye nwe anyị. Hozana, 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 Hozana n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara were achịcha. Nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta nna ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, eketa ndụ ebebe. Ka anyị sorokwa na ha na-eto gị, na-edo gị ebube, site na Jesu Kristi nwa gị.
ihe niile ekere eke na-esonye bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edikọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Nna anyị nọ n'eluigwe, kwetodoro afa ka uche gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi nye n'eluigwe. Nye anyị tata ihe nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie dịka esi gbaa ndị mmehie, ekwela ka ekpere na zọpụta zọpụta n'anya anyị na-arịọ gị osebụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Taa wee kene nke udo. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, na-enwe anyị. Ụmụnne m na Kristi, na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa niile nwekwa n'isi ma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ime etosoro nke ịbata n'ime obodo na mkpụrụ asụ okwu na mkpụrụ obi ya, karụ na ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, biko were oriri nsọ nke a anyị natara nye anyị agamnihu, ka anyị wee na-enwe ịṅụ ọkụ na mmụọ nsọ, ịnụ ọkụ nke mmụọ nsọ ahụ ịhụkwasara ndị ụmụazị gị n'ụzọ pụrụ nnukwu iche. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Aba m ekenezi onye ọbụla leaders anyị, kantọs anyị, Dr. Jose na ndị ụka niile ebe ọmụma ịnọ wee na-ege aja masị nwa na-asị ka Chineke gọzie gị, ka ike nke mmụọ nsọ gbaa gị okirikiri. Dịka anyị si kwu na izuụka gara aga, bishọp anyị, Bishọp Dimazio, nyelu ndị ụkọchukwu ọtọmatụ ka emepee ụlọ ụka. Imepe ụlọ ụka anyị na-akọwa bụ ka emepee ụlọ ụka at a certain time during the day, ka ndị mmadụ nwee ike ije na-ekpe ekpere. Ya bụ na chọọchị anyị n'ụwa bụ St. Fortunata a na-emepe ya 8 to 9 o'clock every day maka onye chọrọ ije ekpere. Ọ bụkwanụ na o telu gị aka, chọọchị ọbụla nọ gị nso, ịkpọọ parish jụọ ha time ha ji emepe. Dịka na be m, a na-emepe ya na from 10 to 2 o'clock. Ya bụ ebe ọbụla dị gị nso, jụọ ha ka ị malụ. Ọ dịrọ mma ka ị gbatezie aka ncha ncha n'ụlọ ụka. Get close, Blessed Sacrament ka ya mgbe niile. You can go and speak to your Lord and invoke the power of the Holy Spirit upon you. Ndị chọkwanụ ka eme nwa ha baptizim, na ndị chọkwanụ confession, na ndị chọlụ sikọp, ị nwekwara ike ịkpọ ụkọchukwu ọkacha ebe ọ dị mkpa na a ga-ejelele, maọbụ nke dị mkpa na a ga-emelele. Maka ọ bụ baptizim, iwu bụ na a ga-emelele, ịkpọ ụkọchukwu eme unu ya bụ baptizim, maọbụ ndị chọrọ ịgba akwụkwọ. Ya bụ anyị ka nọ na first phase. Anyị nwere a few other phases to go. Emesịrị ya, so hopefully before ọnwa na anyị na-abanye gwụcha agha akụkụ okwu isii, anyị enwezie ike bidokwa ụka dịka anyị si emebu na mbụ, nwayọọ nwayọọ. Ya bụ ka anyị ka nwee ndidi. Ana m ekenekwazi niile maka ndidi nke unu nwego, na-asị ka Chineke gọzie onye ọbụla site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu nọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-aba n'omisa gwụsịgo.